Because when you join all this broadcast, network and a share button. Let's make it brief. Traditional worker day. I greet you, sir. Traditional worker day. I greet you, sir. Great okuko. I greet you. Good morning, good afternoon, good evening, good night, depending on where you are watching me from. Yeah? After I posted a video yesterday about bags of rice that the Ephraim Ononye Ministry Worldwide this year na his compound in Obosi. The other go 1, 2, 3 or few people dropped a comment that got my attention, and that comment adugo more like rampant among a certain set of people. The other go we be this morning to address those people. Amake mode one uses in a Bible verses will I cover up. Number 1, your weaknesses. Number 2, your wickedness. Number 3, your ingratitude. Stop using Bible verses. Kamwoke Pamela, I greet you. Good morning. Stop using it to be covering your wickedness, your ingratitude, and your stinginess. Hello? I'm on a program. Check. I'm born. I'm the aketa. Okay. He what I go? Ono fu ebe mmadu kelu nde mmadu ife. Wolu camera cover aya. Ono fu ebe mmadu nyelu mmadu ife. Kwuo no nyelu onye ahụ ife. Or let's say na mmadu na-enwe okwu. Onye ahụ wee bido wee count ba ife omegolo onye ahụ. Ibulu Bible verses wee bịa. That is why you will two way. It's either you are covering your ingratitude or you are covering your stinginess. Yeah? Good evening in the mother happens here. In fact, all know when you find your logo, ichi melunya, bifi melunya, jena CNN, jeti na CNN, jena Jazeera, jeti na Jazeera, jena na Kelafa ya, NTA. JTA na the whole NTA branches nile. For as long as Namu needed that help, I will accept it. Because I will go to need the whole year back. I will still tell people that this is what you have done for me. I will go to need Nangoma, Ejona Jazeera Jekwe. I'm reason EJ na Jazeera Jekwe. Only go one reason EJ na Jazeera Jekwe. But the fact is that I needed that help, and you are there willing to help me. So why in Goma and in Yelaka you do so much interested na no nya agwalo no nya agwaho? Onwe reason you show mmadụ mara. You see, una na use unnecessary Bible na Bible sere go if you eme na nka aka nni ga mana aka ebe ga mana. Nyemnya jetie na CNN na chọ mema. In fact, kpọọ moto announcement nya buru hospital n'elu bagariba na Nnewi niile je ma wọkwa. No, we need to give it to her. Why should I be bothered that na people need to remember? And that is where I want to channel you now to this morning. Only want to follow, maintain this position of not always wanting people to know what you have done for them, of not always wanting you to show people that you are doing this. Have fall into these two categories of people. Number 1, nde do stingy. Nde ahụ enyeni mmadụ ife. Nde ya hafu ebe mmadụ na-eme charity work ọ na-atakasị anya. Nde ya hafu ebe iwoji ife na-eke ndị mmadụ ọ na-atakasị fa anya. Ọdụ ha ka ya si niile west ego. Ọdụ ha ka ego na ego ị nwere ike iji wee menwuru onwe gị nwanyị. Ọdụ ha ka ya si na na-achọ ka igosi ndị mmadụ na ka nwe. Nde do stingy. Ụfọdụ uwu ndị inferiority complex na-enye nsogbu. In as much as they can do it, but
They don't want you to do it so that you cannot prove to people that you are doing it and they are not doing it. Otherwise, Ifeoma we former and Ifeoma we for the mangomi. So all Ifeoma ka mmadụ na-eme ụwafu ye uwewe ngomie ye. Ifeoma ka mmadụ na-eme ome ndị mmadụ fia. During my birthday, Ife motivate him ega hospital visit. Mgbe celebrate birthday mụ na me. Ife motivate him ega hospital visit. I got that motivation from Okuro and Igbo. Yes, I got that motivation from Okuro and Igbo. From Ife Nafu, Okuro and Igbo na-etikasi n'ihu akwụkwọ about ụmụnne anyị ahụ adụghọ. Then I saw a video of another person garu teaching hospital in Nnewi. Then I saw the condition of people not there. We decide there that in a birthday mulo that this is what I want to do. We dedicate your time we Lagos, we Badata East, we Gaye. Even though I decide the Kanga that San Hospital Agudo, I lose here by Ijowa. What is in my mind? Kaijekwa Teaching Hospital. You see? So I was moved and motivated to do what I did because I saw what people did. So instead of you to be learning, instead of you to be getting the message those people are passing through that act of giving, how they go say, in a feel that inferiority complex, or they go see, can them mad way malo, no, no, but Jem more than no melu, can them mad way man, can we, or for the jealousy. If a man ye memu kamadu melu, why can't you thank that person? Why can't you pray for that person? Why can't you pray for God to bless you so that you can do more than that person? I am asking you. Why? Yeah? Now, another set of people, ungrateful people. They don't ungrateful. Only don't ungrateful, I like not email if no work madam. Okay, you don't ungrateful. Or I like not email if no work madam because any act of showing being appreciative to you. They wash ya ndenina mwelu high spirit of ungratefulness. They can never allow people to know. So they are always in love with that particular Bible verse that says, "If inyelu ake bega mani if inyelu aka niga mani if inyelu." That is the only place hashoro good children of God. That is the only verse of the Bible. Hashoro kahawolo good Bible student. Because none are justify that part of their life. They don't want people. Why, for example, somebody be giving 50,000. Oh, no, man, 100, the man who can he take that money away from your pocket? Is it a bad thing? I know why. Marife, honey. That was Saturday. When I remember meeting Wednesday. I mean Friday. Keba na emechie. Obi umunna. Obi umunna. Gonna help with the move on a program. Gonna help with. So this message, na pass it to you. Now the first day of the new month. I want you to learn it. You will hear Gaba. Nde do ungrateful other like it. Kamado mano when if any ha. Kerifi Jesu ifo mamadu melu. Kerifi or ifo jo. Onya ho joko yemelo ga ho ge onaka. Why will you always be obiganeti madu mechalo ifo ma enu ye boso. Owewe iwe why o eju weje gwa madu. Asere ngo melu mu nke mu wori ejetie na CNN provided na ife ahinyere mu mitri need provided una it shows na this act of ungratefulness everywhere mmadụ ya emeru ife ema na ihe emeniri onye ọzọ ife ahụ onye ahụ meru ngụnwa ekucha obi ekucha onwe ema na ihe emeri onye ọzọ. That is why mmadụ mee ife ọjọọ ichetara ya
na after ife niile a mmechalụ ịghọtago Maximus Patrick, which is the truth. Ichetala onye ahụ na so after all these things mmelugo so no mụ ka imere ife a ọ sịrị na agụkọ nwaanyị ji agụkọ nwaanyị na onye ahụ anyị agụkọ ụkwọrị mmadụ merugo ife a ndị mmadụ ya emecharụ ife isi ha ka enyi imesia op echetara gị ya isi na agụkọlụgo must you tell people, must you say it? Why na oye ekwuye betanụ ọkwọrị na ahụ na ma whether na ife ego ka onye ahụ merugo or ife commitment ma ife onye ahụ wepụta time ma onwe sacrifices onye ahụ tekirigo, why will that person not say it? And why will you even be upset because na nụrụ ya? Ọkwọrị ezigbo ife ka a na-ekwu ana m ajụ ajụjụ unu ejezi na-eme unu pụta unu eje wolu Bible verse unu likiri wee kọva ofu mpụ na alụ ị na-eme eme mmadụ merụ ife do very grateful mụnwa n'ebe mmadụ merụ m ife ana m eje na-agwa ndị mmadụ, for example na mmadụ nyere m ife ụfọdụ self depending on onye dị fa mma gwagodo my wife self ọmarụ babe nna na onye a nyekwuru m ife dị otu a ọmarụ. It will not make you to be less of a man. It will not make you to be less of a woman. And onye melu ka ogosizie egwu na agụ egwu go egbuo. No. O nwere ụdị ife ọma mmadụ ya emelu. At least let 1-2 persons help you to thank God. Ụfọdụ depending on ntụgụ na onye ahụ si wee dụ ọfụkwa onye ahụ ya kene ihe. Man entitlement mentality a ndị mmadụ na-enwe n'ife thank you very much. Sandra Chinwe is entitlement mentality. That entitlement mentality ndị mmadụ na-enwe na-egodo na onye ọzọ is what I don't understand. The only money you will decision, you decide how it will be spent. It's your money. You cannot tell another person how to spend their money, whether they are spending it on you. You cannot tell them how to spend your money. You cannot tell them how to spend your money. I have instances of people who will approach me for a very big help. I want to say, na mmetikwa ife a n'ihu akwụkwọ onwe ife ndị mmadụ emerugo esi m no na ịchọ ka ọ bịa n'ihu akwụkwọ nka. You see, you don't want it to come to ihu akwụkwọ because you don't want people to know that you are seeking for this help, or you don't want people to know that people are helping you. To what gain? Sometimes I don't understand ndị mmadụ in this life. Let's say na n'imejọrọ mmadụ ife ahụ ewute onye ahụ ịmakwụna o nwere ife an ordinary person nwere ike ime m like this, or no matter ntụmụrụ onye ahụ dụ ị na-eghala onye ahụ anya iziri, mana ife onye ime na ife that n'ife ruru na onye ahụ suppose gị imejọrọ onye ahụ emeghị ife ahụ wee wute iwe gị na-ekpesara mmadụ wee na-agba onye ahụ na ọpụ na ife dị otu a mmere onye a wee nwee obi wee mee ife a onye ahụ je kpọọ ya gwacha ya instead of all ya concentrate ye no mejọrọ or no betrayal not minding ife despite ife niile imere imebe o je focus na ife ahụ imerie ịgwara mmadụ o meziere m nke a ọnya ka ọ ejizi akụ eke ekwe na-akpagharị ebe niile jegodo kpọta onye imere ife ahụ onye ahụ meru. Some people squat ha n'ụlọ for years. Ọ pụta echi niile onyụọ nsị ijezi ekpesara mmadụ nna ọ bụ na m spọtụrụ onye a n'ụlọ for 3 years or 5 years still omenye m ụdị ife dị otu a ife ọtọ ya dị ekwu ọ spọtụzi n'ụlọ ọ ka o were na-akọrọ ndị ọzọ. Onye ahụ enweghị ike spọtụ mmadụ for one day, ọ ya spọtụ dị nwanne ife ahụ imeri ihe ọ na-asị m na-eje na-akọrọ ya ndị mmadụ nye ma anya emeriri ya mmadụ. He cannot do it for anybody. So why will you feel like you will control favor, the act of favor mmadụ na-emelu? Why will you think? You always want people not to hear ife emelu ka ọ ya wee chi niile imesia up ekwuru na-aba ekwuo ya ịgọ ekwuo ya kịta ịgọ ya ozugbo ịgọ ya sị na asị. Ụfọdụ n'ime ụnụ ka mmadụ ya achị setụrụ ụnụ ọchọ ka ọ kpọọ 1 or 2 3 persons ka a nọrọ at least ọnwụ na-enye datin ka ndị mmadụ wee nwee ike ịkwa ọgụ advice na ntị eme ha ya ozugbo ịhịa ịbawa iwu ahụ na ya nọ n'ihu onye a wee nye m ife. Then ụfọdụ n'ime unu nwoke
na anụ nwaanyị nọrọ n'ihu nwunye enyeghị ife ịbaba mba nwaanyị eji wee nọ n'ihu nwunye wee nye nya ọ ka nwunye wee fụ na ọ na-enye m ego nwaanyị eji wee nọ n'ihu nwunye wee nye m ego ọ ka nwunye wee ma na ọ na-enye m ego ọ ha akpọ nya nye m n'ishe so ọ kpọzi n'ihu nwunye enye nya ndị mmadụ agha mana o nyere m ife. You see, entitlement. You don't want to give somebody in keto na akpa, but you want to control how somebody will spend. Look, whichever decision mmadụ take n'ife onye ahụ chọrọ inye, it's either you accept or you don't. You only have decision over ego si na akpa ga-apụta and not nke si na akpa onye ọzọ. Yes, onwe ndị ya waghachi inye support niile eme ife ha depending on ntu asị ha kpọọ onye ya wochi inye ihe ọ chọkwa ndị mmadụ n'ọrụ ọ pụta wuri enyeru ịda wezi ezigbo ife ka a na-enyeru ịnarị ya ikenesie mmadụ ike agwa ngụ na mmụnwa na-eme mmadụ meelu m ife ana m agwa gị mmadụ o nwere ike bifo m esiri ebe a pụọ ebe eni agwagonye ụzọ mmadụ 5 na 10. Yes, agwagonye ụzọ mmadụ 5 na 10 ego ndị mmadụ sendịkọta alụmụ period niile ahụ mmebe de aka na-ekwurịta n'okwu wee luo tudo o nwere ofu onye ya wọbatakwa na comment section mụ comment ya nchetakwa na onye ahụ mekwara ife dị otu a ekwukwa nya n'ihu kamera kedu ife ọ na-emerụ gị ifele na mmadụ merụ gị ife. Ndị ọgaranya ka ya do grateful ọkwa ịma ndị ọgaranya ka anyị nwee spirit of gratitude. That is why they keep connecting somehow. I want to be vindictive in nature. Yes, of course, it's poverty and bad mind mentality. The Maximus Patrick is saying helping an ungrateful person is the highest level of wasting of economy. Time event has proven this. We saw a video ebe a na-eme Ibeto Ifeanyi Nwosu na-eme Ibeto interview na-emekwa Ifeanyi Obi interview na the same event. Ibeto nọ ebe ahụ na-ekwu how mama Ifeanyi Oba si wee kpọrọ Ifeanyi Oba wee kpọtara ya mgbe Ifeanyi Oba pere mpe, how he nurtured him, how he groomed him up in business, how he helped him during the time on Congo on Ebi Yafia, how he did everything to him, how it was even him who came about that name, Capital Oil and Gas. He was saying it in Ihu Akwụkwọ, and Ifeanyi Oba was confirming it in Ihu Akwụkwọ. Ogaranya enweghị ike ịsị no, you can't say that. Ogaranya niile anyị ma today ya nọ n'ihu kamera nọ n'ihu ya nọ n'ihu tawa gwa na onye dị otu a mere m ife nwụta. Ndị ọgaranya na-eme onwe mgbe ịnọsị mkpọrọ one man onye bụ ọsakwa egodo ife ahụ na nnewu ya ka ebe wee buru SUV Innocent wee bi that man wee place na that man na ego nedu salary for life aya kwugido that man salary wee ruo mgbe that man nwụrụ. Ọ nọ n'ihu kamera wee kwuo ụwa niile ife this man merie mgbe onwe ka o si wee dụrụ ya. Obele onye ahịa eme mana ndị ọgaranya na-eme ifu mmadụ mgbe Ifeanyi Oba a na-esuwe ya in for second term na Abuja mgbe o winuru second term senate ya ọ nọrọ n'ihu ndị mmadụ niile wee introduce Emeka Ọfọ as the man who helped him. Obele onye ahịa eme a poor man can never do that. Ị na-eko ife niile nyere ya aka ịchọrọ ka ndị mmadụ nụ ya because na ha nụ ya ọdụzie ka gụrụ keri ife ị na-epro keri stop quoting that Bible. Ikwo otu that Bible verse anarụkwa nga ife ahụ nyere ugwu. Yes, ikwo otu that Bible verse anarụkwa ngụ ịmaghị ife motivate ife ahụ onye ahụ na-emere ugwu. That is one thing you don't know. The only thing ịmawu niile dịrị this thing but ịmụrụzi ife motive and ikekwo ịyọ na mmadụ taa na ife ahụ nwa onye mere ugwu. You see something that you can't afford to do for yourself and someone did it for you and you didn't appreciate it. That's the highest level of wickedness now. Are you not aware? If you make sense of entitlement with any nyayi so one nwoke na n'ihu nwaanyị ọ na-anụ nye ya ego ebara mba why are you and on ihu nwunye nye nya
ọka nwunye wee ma nọ na-emerụ m ife na oje meri onwe na ebe ọ ya nọ n'ihu nwunye uwe nye gị ya wee nye mmadụ nwa nkọbụ ya wee nye mmadụ nwa nkọbụ mana enyeghị ịgụkọwa ebe a nọ wee nye gị no jee tinye na CNN jee tinye nke m na CNN ịchọ ka m gwa 5 things na-abọda m now ịchọ ka m gwa 5 things na-abọda m now mee ihe jee tinye na CNN mbịakwa na CNN ebe ahụ agwa ha yes n'ọkwa eziokwu dunu nke n'ebe onye a that is the right thing to do ụfọdụ akpara isi a na-agụ gị ịpụta ifu ebe a na-eke akpara isi ihe eje kerie kamera apụ bute ihu agụ abụghị ndị a na-apụta n'ilo kpụrụ n'ilo na-aya ayọ ọ dụrụ ha mma ngụnwa narị eche in fact onye ọna na-asị gị inye m egwu ụwa niile onye ahụ enidiri anything. I've come to understand that many people need your help but they are just getting from you because they know you are better than them. That is one thing I've noticed. Some people need your help. Actually, they don't need help if you look at them. They are only coming to get from you. You ought to go. They are only coming to get from you because they feel you are better than them. Ọdụrụ mmadụ mma o wee bulu efele wee pụta na okpuru Amobia flyover nọrọ ebe ahụ ebe ụwa niile na-agafe na-aya ayọ. Ana m ajụ gị ajụjụ. Ọdụrụ mmadụ mma o wee na-akpagharị n'ụlọ door to door je na-akụ aka na-asị ndị mmadụ bịa nyeri aka. Ọdụrụ onye ahụ mma. Ana m ajụ gị ajụjụ. Those people need the help and they are not even ashamed to come out. Mba ibe Valentine ignore na onye ahụ tata biko ka anyị mee ka ya sị na ọ dị exist na page ya today. Though biko mmadụ a reply na Tugulu Ezigbo today. You people should not reply to him. I'm appealing to you. Happen here. Now wugharịwa ebe a megheri shop pụọ. Happen here tata ma enu ka ya sị na ọ na-amaghị onye ọwụ. Don't even give him that attention today. Because I enye ya attention ruo mma gwakwa unu. But for today, let us ignore him like a log of wood. You gotta go. You see? Ndị ahụ na-ebu efele akpaghalị juru n'Ọnịcha ya wee nọrọ na moto ha bịa na hold up bịa there na-ayọ gị ayịyọ n'ihu ndị mmadụ na-akpagharị n'ime afịa che na ya ayịyọ. Onye ahụ neediri help ifele ha na-eme ọ chọghị ịma na ị nọ n'etiti ọma afịa wee were ife anyị but ọ kwefuru ndị a na-efe ilu nwaanyị eji wee nye nya n'ihu ndị mmadụ ọ inye nya itinye na kamera. Onye ahụ enidiro help. Onye ahụ bịara iburu akpara isi ahụ ị na-eke maka na ofiru na-eke mma. Ụfọdụ sefụ ya bịa iburu ihe ka ha bịa burukwa. Sometimes ndị mmadụ adịghị need ife ha na-abịa na rugo. I'm telling you. I am go na Zambia with my friends. Somebody kpọọ ofe enyi nwoke we present area a case of 30,000 kodogono. We gwe na this particular 30,000 na ọ na-eweta he na nke a eme the guy wee nọrọ ebe ahụ onwe onye wee kpọọ mmadụ wee yi onye a wee gwa onye a do gbara onye dị otu a 30,000 ọ gbachara ya 30,000 ahụ. The next thing this guy mere ọ kpọọ na video call ebe a tinye na video call ebe nye na friends ya nọ na-aṅụ mmanya say thank you no nya mere for the possible. You see, so people don't really need help. Onye need help achọghị ịma na itinye na camera. If only the will solve that problem. A lot of people to go motivated today. If they can arise. Ụfọdụ learn they from Bishop Osobro. Ụfọdụ learn they from so many things. Even better than Jeru no toru ubasa. Some people learn apart from that thing. Some people learn. You don't know how to go about this. You don't really, you gotta go. Something they wash it will give you a sense of direction. Ọ na ya pụta na TV na ati ebe nwoke na nwaanyị na-eme mmekọ na ati ebe mmadụ na-ese siga ebe a na-influence ndị mmadụ. So if we watch na screen where people are giving to the poor, will that not be the best lesson? Should we use because of you he is ungrateful and we will not be preaching that message? The best form of message is the one done through practical. Even in school, you will learn faster during practical than theory. Yes. So na mmadụ na-agwa na ife dị otu a n'ihi eme, you will be motivated more if you see people doing that physically.
That is practical teaching. You will learn that one faster. You will learn that one faster. After I went to teaching hospital that day, I was in the vehicle talking about a particular situation, some fugasery, which I cannot handle. Somebody called me from America and the help came. How else would that be possible? A lot of people in Weta go help from Facebook. A lot of people in Weta go help from watching CNN or television stations. Are you telling me that you don't know that that thing is motivating people to give? That thing is also creating awareness for people to know those who actually needed that help. So because of you, one ungrateful person, but you want to remain discreet, you don't have. You don't have. You don't have. But you will choice. Any beggar any beggar will choice, I brought a beggar. And I using that word begging, adroma. But let us use it so that we can express where we are going. Onye ona na ayo ife nwere condition attached to nyanwa na ayo ife ayo obro ngwa na enye enwe condition. Onye ahụ need help. They are ungrateful people. Agwagongu echo juo mkete ezugo. What do you need? Ngwa ife need tiye na Facebook gwa ndị mmadụ. Inye nya je na Facebook page go then inyere mefa. I learned that big men are more appreciative. Big men show more gratitude than poor people. Yeah? We poor people do full of vindictiveness, full of bitterness, full of unnecessary competition. You are doing competition with somebody who is even helping you, somebody who is helping you. You have it in mind and you are working towards that one day you will be better than that person. So, always saying you do better than that person. Are you going to oppress somebody who has helped you? That is why you will not like anything. Can the matter call your guy? He be the oppressed here. He will oppress here in firm ground. That is it. Is that also? You will not do competition among those people who are oppressing you. People are always in competition with people who has come to their head. Ine me fa o feel why o ju we ngu ya dey me why o ju we ngu ya dey me e mo hori na ọ na-agba mbọ ni no na-agba n'ụwa na ife ọ na-agba mbọ n'ụwa ahụ ka ọ kaghị mma and not ka ọ ka ndị ahụ na oppress ya mma echi niile ife chenjie oppressors ya ka ya da afunya na 5 and 6 ngụnwa nwe onye ife iru n'ime ife niile you will suffer n'aka o ye yi egwu. Time and the event has shown that. If not, inyem 100,000 eba. What is my business? If you go and tell Guru Ezigbo even, can you go to Guru? Ijegwa no Guru mo na nyere Ezigbo 100,000. What is my business there? 100,000 well spent. I use it to solve my problem. Clean. That is what matters. Eh? Ikekwa wu problem aka embarrass him. Inye no me go nji we solve. If I will see my we go dey here shita handkerchief do na wardrobe o. Gwanya gasi ke odugo ke ya. Ọ na fuel do na je na aka mma na ya gba ya. Nke dị mba. Gwanya wanya shita nke do na wardrobe. E wadago. Mgbe ahụ ị na-achọ ka ị na-edebe ahụ na ị na-emeri datin obi adịghị mma ọ chọrọ ịkaghị mma so ọ chọrọ ka ndị mmadụ nọ na nkọ mmadụ na onwere ife ime rie ka ọ ya nwụ mgbe ọ ya ebido iwe gị egwu so mgbe ahụ si ọ na-anụzi ka mmadụ na-asị mana ife ị na-eme this guy ọdụ mma ọkwa this guy mere gị ife a o wewe iwe so na imere ife jekwe ndị mmadụ good deed emerụ mmadụ is it even meant to be kept secret? Is it not a good thing? Oge anyị na-eto eto onye nyere gị ego ijegwa mmadụ ijegwa mpaghị ka mmadụ na mpaghị wee jekene onye ahụ eji wee zụọ anyị so mmadụ merụ gị ife why must you keep ife ọma mmadụ merụ gị secret? Is it meant to be kept secret? Mba hapụgodi ya hapụ esi chitagodo ma nke ịghọtago? Is it meant to be secret? Is it meant to be secret affair? I am asking you, is it meant to be secret affair? Okay, what is that? Yeah? Ajụjụ ka nwa dike na-ajụ
Pursue this ungratefulness. You people should stop it. It's not making sense anymore. You go tell me. Show it be everything na if the one pack. Why go don't find out? You let you see a window make a noise. You got to go. On a 5. Bayoko. If we go stand no more sharp cable mo na extension ah. Let you see a window. Maximus Patrick, he will have a good. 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 And what do you have a good? To eventually when they get this message, na Christmas, look what in where paradise here, Libego. Christmas, look what in where paradise here, Libego. Mana, you will prefer not to get it for somebody because nobody here about to be rice. Mani need the rice here, see. Come here. Yeah? Hello, thank you, sir. Yeah? Christmas, look what in where paradise, we want Christmas. You will look what? Mother, okay, cap will be at paradise, you come quano. No be at paradise. When you will come extension, Shagam, I don't know. You ought to go. You will look what ye put the rice home as ye pruning for pride. You will go man a pride in Keru, not after you. I'm telling you today, come down for your pride so that you will get help from people. No, not like going in them money, but here in a camera. No, not like going in them money. You don't need, you need no help. If I have go babu or if I have babu. Oh no, Baba go here, man on Madi Beru, Buefele, even Melumadu Juepule, Bag a man a la Pugolafia at Carigongota. But it is not the same in a young Madi. I am just using a la Pulafia. Can we go say, Nifo on Apollo public, a Carigo, Ea from Mado, Patanilo, openly, now young the Madi Venilo, or Dulonia Huma. So Nangoma can will choice of no, a Tia camera. What you need to help. You don't need help. For the fair that bag on Facebook now, they have help. Have we not managed to do it over and over again? Without Facebook, 1 year I follow Bosia. I am a millionaire today. Without Facebook, Facebook did it. So, one man need the help. A way back, KT na Facebook. Ndị mmadụ ya ene ya funde ya bịa help on Facebook semba o se di na shock and ndị mmadụ mara idubo serious now idubo serious onwenu na eke and ya gwo onwenu ka o yesi we eke that one is for sure onwenu na eke and ya gwo onwenu ka o yesi we eke nke people give according to how their spirit directs them. Your own is to receive or you pass. You know okay, o nwere ụbọchị nje kwuru okeke jee gbaa ya mbibi onye okeke na okafọ na-akpazi nkata okeke wee sị okafọ nna na ọgwọ na ego dudu nna aka sef na ọnwụ na Emeka abịa nara nya ndị nye iwe nwanyị onye ji wee gwa ike ejekwu ndị secret service general ego a jekwu ndị secret service general ego a ka ọ ghara ịpụta iro aka na-agwakwowo. A lot of people with that mentality. How with that mentality? Yeah? Mbonye achi nye gifo bia kolo ga ka bia na bedroom wa wiye n'isi bed. Maka ngwa etu a ka isi enye. Onye ahi na-ekwu no sport ru n'uno pụọ je na akọrọ ndị mmadụ. E sport niri mmadụ, e sport niri nwanne yu. Onye ahi na-ekwu no bidoro business. Pụọ je na agwa ndị mmadụ no bidoro business. Inye dana mmadụ 1,000 naira from that business ebidoro since. Inwere oge ọwụna. Mana onye ahụ nyere wu nwere nke na-eme ngafe. Let us develop this spirit of gratitude and gratefulness. Ndị ọgaranya nwere nyamelu ndị ọgaranya ji wee dị iche from money. And that is why you see the rich, they keep getting richer. Epụta ifu ofu onye nwere ego, oburu kamera
bukọrọ mmanya si ụlọ jere ike na onye mere ife dị otu onye mere ife dị otu a ọ dụrụ ashamed and that is why they say that appreciation is an application for more. Appreciation is application for more, but you will not appreciate because you don't want people to know that onye mere ife dị otu a. What you gain from that is what I don't understand. What you gain from that is what I don't understand. In a build pride in emptiness. Agwa na-egbu ị na-anwụ but because of onye ekwu onye nye m je etinye na CNN mụnwa na-agwa ya today wezugo. In fact ị nọ na Facebook awụ n'ihe gom ife I want you to go and write it mbịa na post ebe ahụ iderie a comment ya nsị thank you very much I appreciate jee mee yes ọ bụrụ na inye dana m ife na Facebook a I want you to go to your Facebook wall. Then you go to thank you very much. I appreciate. Please keep it up. Keep it up hard, very important. You know go? Keep it up hard, very, very, very important. Kusene ifunu neme. Kusene ifunu neme. No work no. Ane sigarin kre konwe hisi. Yeah. Ane sigarin kre konwe hisi. Oye kine siro. Ndị ogbenye to ka ya na-esikọ ọnwa mụ ife enwechakwa nwa agọta ajọ sị ụlọ nwa mgbenye to ka ya na-esikọ ọnwa ya na-esikọ ọnwa ife anyị na-esiri ọnwụ ife ndị nwere ife ya jos n'anya ezugo please whenever you meet that boy call Guru in person please don't eat or drink with him. That boy is up to something and he hates you with passion. Okamazibu Patrick and asiko onye ihinya pụọ n'anwụ. Asiko onye ihinya pụọ n'anwụ na bịa asiko onye ihinya je wotombe. Somebody who can never see anything good in anything. There is nothing good that can ever come out from that person. It is simple. Somebody who can never see anything good in anything. If also call good for anything to good there, he's always antagonizing for left and right. There is nothing good that can ever or will ever come out from that person. So it is simple. It is simple. A message well gotten. The other. So now allow work or be able name if I just that I don't want to block him. Or somebody nafo or not pagaring pages so then slander my name. Still I allowed him just to show him how maturity works. I hope he will learn. But I got your message, brother, and I will be careful. You ought to go. So, this Christmas, a lot of people will come down as God directs them to render help to people. Go and receive the help you need and thank God and thank that person. Go and receive the help you need. Ago adakwa ajuese. Ago amohokolo of Akwa. If you see if you see help, receive help from a clean heart. Forget about the camera. Yes, a lot of people who are doing that are motivating people, and the further discussions. You matter how that thing came out. That thing may come out in a bit to motivate somebody to do more than only you will not make a cigar wrong. Because of name, you nya kpatara na edozi grateful to onye mere ife a ọ dị isi wee ghara imeri mmadụ inye mmadụ 1 naira duru isi were 1 naira nke uche na-enye ndị mmadụ mana 1 naira nke ọrụ na Zambia o nwere ndị na-eme Zambia ka nwere 1 coin nwee 50 ngwe 1 coin go tapụ na room ị achọgide ịchọta ị na-atụ ya n'ofu komkom maka ịma na itigide 1 coin ahụ n'ofu komkom ụfọdụ ijecha abata isidani na hapụ na moto ị ghara ya hapụgide 1 coin ahụ oluo 50 kwacha iwo 50 kwacha lie nni or wori eme something ịghọtara coin of 50 ngwe iwu dapụ iwori edebe because na ịma na ịtụgide kpọrọlọm ofu ụbọchị iwori eme ofe ife paper money ya emere ichere ndị mmadụ ama ife ji ego eme ichere ndị mmadụ ama ife ji ego eme ọsọ ichere ọsọ ụmụ ife ji ego eme anụ onwe onye nwere anọfụ maka
unu adụgo used to unu fụ onye anyị na-eyuzu anyị adụgo used to afụ onye na-eke ife eje ka eje narị ya not necessarily because niile idinye ịghọtago but because ever bloom gift nation tv sịrị nwoke ọma carry the camera come locate me jare ifre grateful will be my name. So all these things eseri na camera you need Igbo help. Ndị okwuru na ndị Igbo na-eji agba eva nya ịnọrọ in that condition ọ bụrụ kamera ka ị adị n'anya. Ana m ajụ ajụjụ ndị okwuru na ndị Igbo na-ebu kamera jee nọrọ erezigidoro onye ahụ ego rezere onye ahụ over 50 million o wee ji ife ọ ma na o nwere ike onye ikwu na ibe ya help ahụ onwe help ya esi from family ewepụta. Ana m ajụ ajụjụ ị need Igbo help. Onye ọhụrụ na-ayọghị ife ọ chọrọ ka mmadụ ma nọ na-ayọghị ife a onye ahụ need Igbo help. Onye akawo onye ahụ iyo nwere pride ife dum mkpara ibis ana m ejekwu ndị mmadụ jee yo ndị mmadụ help mana mma yo and o nwere ife gbasara mụ na ịgbara ya onye ọzọ igwe onye ọzọ nwere ife o mere ọ nsị ka ịka m bịa nalụ abịa nalụ gị egbe mmejigbu mmadụ abịa nalụ gị ife ọjọọ mmemme mmadụ ọkwa ife ọma ka m bịara imeru nya so good news is made to be spread. Aha edebe good news edebe good news wo olu ana spread good news even ngụ wee merie imechi ọnụ since Okeke ji wee kwụwara ụmụ ụgwọ akwụkwọ wee ruo taa onwebụghị ntị nụrụ ya iche na amamife ka ịma ọ amamife ka ịma o nwere joy Okeke ya ada eme na anọkata Okafor abịasịa nna ado akụkụ omife na-emerụ onye dị otu ahụ daalụ jisi ike is an application for more. So ọ bụrụ na people merụ gị ife ọma izu onye zụta ya mmiri ya da agwa ndị mmadụ nna na onye especially those people ịma no your closest people ya da agwa ha nna na ife onye a na-emekwa m that is foolishness. It is not wisdom. Onye ọ na-agwa no wisdom onye a na-deceive. Develop the heart of gratitude. It will take you to places. It will take you to places. It will take you to places. Pride will destroy you faster and reduce you to nothing. It takes nothing to be grateful. It takes nothing to be grateful. And I'm not going to recite people. Only way na anọta m nso. Once in a while, I'm not going to follow people who play critical roles in my life. Na-emeye ọ na-enye m obi aṅụrị ọ na-enye m joy ọ na-open my heart and my mind more na na-eme. You shouldn't be ashamed to tell people na onye a na-emere gị ife dị otu a or onye a na-emere gị ife dị otu a. Shouldn't be ashamed. There is nothing shameful in that. Instead, there is pride in being grateful. Telling people na ewepụkwa onye dị otu a na ife a ka eme nna na-edukwa nje ekene onye dị otu a. There is joy in doing that. Mana unu ewuru wickedness ya dị mmadụ n'obi. Especially if you man ihe emeniri mmadụ emerụ ya ị na-eso because na man ihe return with that favor. You cannot return that favor. Ama m onye mmadụ squat n'ụlọ for years. Mana squat n'ihe nwanne nke ye. O squat n'ihe nwanne nke ye as always squat a stranger. O squat n'ihe nwanne nke ye n'afọ. A lot of things emerie o meni horie nwanne ye. Mana talk is cheap. Ye golini ya manini 1 cup of rice nye mmadu. Ya maruni 1 cup of rice nye mmadu. Mana onye mwa ego 5 cups izome icho ka mmadu no na amare 5 cups. Mana ngunwa aya maruni in fact agbogodu mata that cup mata na CNN. Iye kwe wota. Agbogodu madu CNN 1 cup of rice ya wota nyonya na CNN. Iye kwe wota. Giving is not your habit. It is not in your habit to give. So anything well goes well to surrounding giving, you will always have problem with it. You will still have problem with it. And that is even how they discourage a lot of people from still giving till today. A lot of people who, if I have a madu putelu ha, if you juta, had you decide ya, na ha yenye madu ife. Or for to decide ya, kama ha ye marry a stranger, ka ha marry one ha, ka ya we fa a stranger meru ha, one ha me ha ye, ka ha malo na ifa wo family ye ka odo na. Ụfọdụ ndị ọwụ nwanne ha meru ha ya kwuo
no ka mma na ha merie n'ilo na ezigbo oyi ka ajọ nwanne. People arrive at their decision through different encounter, whether encounter by family, whether encounter by friends, whether encounter by strangers. All these things boil down to ungratefulness. Because onye wana meru ifoma imejọ ya dey wute, ọ na-aka ewute karị. Onye ahụ ya da complain bitterly. So do not blame that person. Maka all this jeme ịghọtago. Onye si na imego ịgba nkwụ nwaanyị dị isi ya ga eme nkupụta nwa ka ifu ka ọ esi wee kwado. So this is the reason ihe ejifu onye mere ife ọma imejọ ya ọ na-ewute, and ọ na-ewute ọ na-complain ahụ ọ na-complain owo. So n'ife niile ahụ merugo then ngụnwa ịhada afụ ife niile ahụ merugo ife ị na-afụ nwaanyị ọ eji wee jekwa mmadụ ihe ezigbo mmadụ how na iwe ezigbo mmadụ that remind enyerugo aka take your mind back to the drawing board. Uche ga-abịa na so ife dị otu a mere na-adụ ewe n'iwe gwa m na nsenye ewe n'iwe, but odrozi among us here we are waiting for people ya watch imere gị ife na anakpuo n'ime cupboard na anakpuo n'ime closet ijenye that thing pia nye ye owori ewogha nwo ntị nụrụ ya ọ nọrụzie onye ọ na-atọzi ihe ọ bụrụ na business ka ibido rie ọ na-eme that business ya na-agara ya. He won't even want to tell people no kwa onye who the reason that this business na-aga onye eme n'ụwa ya anụgo m ife a n'ọnụ many people since nji wee bido mebe business n'ụwa mmadụ enyebụghị $1 ka ememe ndị niile a na-agwa gị ife a ma ebe ha nọ today because of mmadụ. Wee gachasịcha university wee mechasị ife niile apụta onweghị onye nyere $1 jee nene those people on that ka mmadụ bụ ebu n'isi. Ịghọtago on that ahụ ndị ha like mmadụ merụ ife ka ha nụ n'ilo. Instead of it, they make a research or something more to do for their life to be better, they spend more time investigating ka ha marụ na onye ahụ merụ ife nwere onye ọgbara ya gụ na ya na-akpa nkata kịta ọ na-asaịkị ka ọ maa na ihe ekwute nna na-emeka agwakwa ono mere ife. They cite people more so that they can get that information for future reference. Ka ọ ya wee chiri na ọ pụta otie kara na agwa mmadụ na-atago m afụfụ n'ụwa ịnọkwa afụfụ ntara wee kpata ego na sinsi nji wee chụwa ego n'ụwa jee Bini jee Jos jee Kano na onwe bụ onye nyere $1 mana ọ chọghị ịgba ụlọ mmadụ kuje ka nwa kute Kano nọ mmadụ kuje ka nwa kute Jos. Ịghọtago o nwere missing link ọ chọghị ịgwa andonya ka eji ekpuchi niile ka o wee ghara inye eru ka ọ ya wee ọjọọ ọgwụ njọ ka ịghọta na onwe onye nyere ihe. That is just the essence. I'm telling you, it takes nothing to be grateful. You can actually be grateful to onye mere ife go na ya dozi mma. People chekwa na ọ ikekwo na go na onye ha ya eso okwu. Go na onye mere ife ọma nwere ike iso okwu mana esemokwu na cannot change the fact that na ịma na onye help go at some point in your life. You can still make reference to that. Even onye ahụ near, it will change the heart more. Na ife this guy na-ekwukwo na this guy na-ekwukwo na-emere ife dị otu onye ahụ nụ ya, it will change the mind of that person more. But what we see here is people constantly trying to do competition with those who has helped them. Ka o wee gosi gị na ife ahụ imerie na ọkarịge n'iche na imerie nke a. They become more vindictive and wicked to those people who has helped them. That is what you keep seeing. That is what you keep seeing today. People being wicked and brutal to those people who help her. Maybe because of that period of the I've become somebody. Mother squat ununo for 5 years. Squat ununo be for 5 years without paying $1. At the end of the day, if you were to real and I cook you away at the process or bamba. And I cook those words on they use on our balumba. And I cook those words on they use mad we were who open on. Ijena ka yokuni no kunu n'ọnụ ijena ka ihe na akwụkwọ oge a ga-emechazie Chineke gosizie elu ịrụzie duplex nke yu iweruzie those words o kwuru wee judge wazie ya
forgetting the action that he has shown you. Ndị niile ahụ na-agwa sweet words, mmadụ one n'ime ha menwuru gị ife ahụ onye ahụ meru. That is why people keep getting bad reward for the good deed ha meru. Change from it. Change from it from today. Ịmara onye ahụ meru something, ọ wụ n'inwe gị egota, jee chọwa onye ahụ show appreciation. Ụna adụzi na wicked. That is wickedness. Hidden in ingratitude. There is no the mother, Magola. Eh? This is Empire, thank you. Thank you very much. Eh? Is it no possible? No, ni humunye. But in a complete nonsense. Even in or changing the act itself. The act because I want to watch this program. Never talk on a share button, no? Then I report to program too much here. They don't want us to be having our program anymore. They want to go. But I can't provided no Zioku can. I do Zioku now. The other Zioku will man, I do beat at a even a way against yourself. Why are they where you were? Mana, if you Jame, Madu, watch I open you in a unime. Reflect here on if I wallow. In the machine. Going about that. If you Jame, Madu, watch I open. You just reflect here on if I wallow. Oh, good name, Bambunya, and Aguaya. Manimeshi J. Ije on your by na your own quiet time. Analyze ya. If you na hunya wallow, if Ezuku na do very swallowed by emotions and sentiments. You will need the highest level of consciousness for you to decode the truth, and that is what I am telling you. Ndedi na de yere aka na so okwo do la aho na ya aka ya mma o na edewa ahụ na ya aka ya mma mana o meru ife nde chọrọ ka aka ha mma emehoru if on in sense eju onwe ya ajụjụ ya man in sense you are just being wicked. Onye ahụ kiriwu mmiri mgbe akpere ewu to test ije gado ofu okwu aka gado ofu ife aka wee na-atawa onye kiriwu mmiri mgbe onwe onye kwere eke iwu mmiri iwe na-agbasa wicked wee were ife Chineke ji wee gozie okịta wee na-eri ewuti ndị achọrọ ọnwụ ndụ mgbe ahụ. That is the highest level of wickedness. It is no more ungratefulness. A lot of us not in that situation today. Onye ahụ ifilu n'ime ụwa niile na-agbasa wicked. Ime ife ọji agbasa wicked o nwere ofe ife ọ gadoro aka ịmabụghị ife ahụ ọ gadoro aka mana chere o nwere ike ngụ nwa ya echeta because oyi na-abụ ya ada enwe problem mana ife ebe ofu na-ehe ofu ọdụka ya sị na all the art of being perfect a shift to go to nke ahụ nọ n'elu ya gosi afie as a normal human being. O nwere ụfọdụ mba ya ụgụ na ebe a ya fụzie n'ọgụ na oyego ụbalụ mba. O nwere ụfọdụ ọgụ ya ụgụ na enụọ ya fụzie n'ọgụ na oyego nụrụ ọgụ ị na-afụzie na ọ na-emeghị ife a because na ọ na-enyere gị aka. Is it not your friend? Go na other friends of yours na aba mba na-anụ ọgụ nke ya dị iche ịghọtago then go na eke ọnụ because na ọ na squat ube go na eke ọnụ okwupụ okwu n'ọnụ ịgado ya aka chụwazie ego ọnwụ echụtaghị ego ahụ iwee worie wee gosi ya ịchụtaghị ego ahụ iwee were ego ahụ wee gosi ya na ọkwa oche na ihe nwe unu n'inwego unu kịta nwaanyị na isi hobe ekwu mgbe agụ na ekọrọ ọnụ jee kpagharịa ata afụfụ ndị enweghị unu na-ata ka ọ ya wee nweta unu ahụ igosi ya yes you did it. Nwaanyị ji wee nọgide obe wee ruo mgbe ahụ ịdụrụ comfortable enough to go and pay for your house ijeziekwa ugwu unu idistansizi onwe gị ebe ọ nọ Chineke gosizie elu ịfụ ya ebe ọ na-ata ahụhụ ị na-ere ndu ị na-agwazi ndị mmadụ yes na omere nke a because na organize go onwe gị pụọ comfortably ka imere onwe anyị ebere. Ungratefulness is a sin in my dictionary. This is the truth because na ịma na onye ahụ ị na-akpawu umeru ife mana ije ga ekwensu jewere ofe ife debe at the center of your ishepụzie ndị tara ha afụfụ ndị menuli iji wee jekwuo onye ahụ ejekwuo in the first place. Family who nọfere okirikiri
Ndị supposed imerụ ife emerụ ife o wee wuru na onye ahụ emerụ gị. But at the end of the day ọrụ Chukwu Darlington mma blọk kwụrụ ebe ahụ. Okay, check am block ọrụ ozugbo because ị bịakwana with no sound a. Okay, blocked. Zuzu pụ ebe ọsọ anụ ọfịa. Ụnụ bịa bụ na ana spam message mmadụ, na ana spam inbox mmadụ. No sound. Onwe ụdị arụrụ anụ ụnụ ahịa adụfọ. Ka m blọk wụrụkwa anọda akaụntụ shigata back. Hapụ ya na amamife ọ na-ekwu dezis. Ife a ka ọ na-eme oge ọ na m na-eme program ebe a. Ọ bịa were kọmentị na spam ma broadcast na-eme. Go. This is the truth. This is the truth. Some people achọghị ịnụ. Ọnya ka o ji wee bịa no sound. Ọ bịa kịta o schedule right to the next 15 minutes. Ọ na-ede no sound. O were spam your distance. Amargo m strategy ha niile. Man, eziokwu. You cannot change the truth. Onye ahụ na-agbasa wicked, they deserve for that wickedness. And you just don't want to help that person. Because you need show appreciation. You don't want to help that person. Because you need show that person appreciation. Onye ahụ na-agbasa wicked, onye ahụ they deserve for that wickedness. And onye ahụ deserve for that wickedness. Go and make an amend. And develop the art of spreading good news. Onye mere informer, those people know around you, as well as develop the habit of once in a while expressing that good thing. And they need their help. If you render help, you need go and receive, go and take the help. My you need that thing. Okay, for the Indian you need that help. If you go the Indian ma ọ wee nụ ebe mmadụ kwuru na omeru gị ife ị na-ewe iwe. Kedu ife ị na-ewere iwe ka m na-ajụghụ mgbe Jizọs Kraịst fidiri mmadụ 5,000 with 5 loaves of bread and 2 fishes o merie n'ime wardrobe ka isi wee maa na omerie. Ana m ajụ ajụjụ mgbe o fidiri 5,000 mgbe o ji 5 loaves of bread and 2 fishes wee feed 5,000 people emerie n'ime wardrobe ezori ezo. Is it not the art of kindness onye ọ na-afụrụ? Is it not the art of kindness ụwa niile fugolu? Or 80 verses na Bible una hapụ context in which eji wee tinye na-ekwu otu art of context. You na-ekwu otu art of context. The only place ị na-eje without Bible verses or quotations is ebe chọrọ justify your wickedness, your ajọ omume, your ungratefulness, your mischievousness. Also ebe a ka ị na-eje cheta na Bible do ije mmịta otu Bible verse or je mmịta otu quotation na Bible wee bịa cover ya isukerizie dọla na amụrụ amụ. We will not take it. Ichi inye mmụnwa wezi gị ife tie na CNN Ifrem Kelu how many bags of rice ebialuo na comment section ife ọzọ ị na-ekwu owo na Bible kwuru nke a Bible kwuru nke a ife ọ na ihe enye aka nri aka ekpe ga amana ife ihe enye aka ekpe aka nri ga amana jee buru 110 kg of rice bi mmadụ say na Facebook mụnwa wezugo yeso celebrate because of easy. By doing so you have also motivated people to say you must not wait to share in hundreds of bags. You must not wait to share in 50s of bags. You can actually give to one person. That message may capture brain immediately, and that person will do it the next day. You have not only given to one person, you have given to 2 people now. That is literal interpretation of this. You have given to 2 people because with your giving, you have motivated someone else to also give. Yes, just like Ben Daije Notoro, he did not actually give that into. It was more than how many names? Okay, no matter 300. 300 and something people. You see? 300 and something people to 400 people benefited from 10
10 kg of rice a na-ele ofu ya ego one, a na-ele ofu ya ego one, a na-ele ofu ya almost 20,000, a na-ele ofu ya almost 20,000 with 1 tuber of yam. Ịma na ofu ya kịta nọkwa na almost 4,000 or 5,000 with the cash dị n'elu ihe, with the cash apịa na envelope tii na mmadụ mere ife niile a mechi ife niile a ese nwaanyị a eji wee tinye na kamera, nwaanyị a eji wee video ya. You are ungrateful. You are ungrateful and obi gị siri ike. You forget that by that person giving to 350 or 400 people, that person, when you calculate the cumulative effect, that person has given to over 5,000 people. Because many people will see it and they will learn from that benevolence act. They will go back to their communities, they will go back to their families, and they will do the same thing that they have seen on earth. Ezigbo ife si na-etinye na Facebook. Ọhọsọ ajọ ife. Ọhọsọ n'odosu mmadụ ka anyị etiri anyị. Ọhọsọ ndị gba ọtọ, ndị na-akwa iko, ndị na-eme all manner of things, ebe a na-egbu mmadụ. Ọhọsọ ka anyị egosi anyị na Facebook. Na-egosikwa na anyị ife ọma ka anyị na-amụrụ. Yes. Ịmụrụ nke ahụ Christmas ya ọ birthday ijekwa merie ndebe ụnụ. You know where you got that inspiration from. Every single thing ndị mmadụ na-eme n'ụwa, they are getting that inspiration from people. Because only share about this video, share this video. Nemeta can love and like. Nemeta can click your hand and love and like. Or only share about this video, share this broadcast. Madu nwere ike ifu vida. It will motivate somebody. You need the bro help. You need bro help. And they need bro help. Stop disturbing people if you don't need help. Stop going to people to get something because you feel that those people are better than you. Not that you really need it. Stop doing that. Stop doing that. You will go and shoot people who may benefit from that help. But under any need or have a big rice. Hana kocha. Oh, mother, very bad changing gado homma. Ebe onye a na-achị chenjiri nke adịghị mma ka nọ n'akụkọ. Onye nke esoghị eketa oke na-ekwudo si bụ ihe nke aha adịghị mma ka o jee rie. Si bụ ihe nke aha adịghị mma. Ngụ nwa chọrọ ichenjiri ihe ka na-agụ time ị nọ. Na-ịnọgo kere. You need it. You don't need it. You don't need that help. What we see, what people are oh, you 10,000 just to get it from you because they know you have money. They are not getting that 10,000 from you because they need that 10,000. Honor ye, we get one money. And in the here, one way something melu if you already because when you hope you're in your understanding what it means for somebody in hope. Oh man, and never on or young man. So no possible no nya on ayo no nya enwe kwa nke oyenye mana ndị na-aka spread the news gebe on dem welu mana o firuru no ka ume oho na onwe na ika enwe oho na onwe ho. I'm telling you, many of help people na ayo today is not what they needed. They just want to get that thing from you because na ha believe you ni nwelu much ni nwelu in abundance ni nwelu a lot. When you see those people who actually needed that help, they will be grateful. You will see the when they are showing gratitude, you will have the urge to be doing more. Go and check. You will have the urge. Gratitude, appreciation is indirectly an application for more. Take it as a take home. Now this broadcast you get out today. Change your ways. Change your ways. People are being unnecessarily wicked in unnecessary places, doing unnecessary things to the people that don't deserve it. So also gonna hire them. You are not grateful. You are covering something for future reference. Onye me anu ife melu go na ya ese yozugbo egoko ya na ntị mmadụ niile o nyanwa pụta ha n'izi ha ogbunigbe gbue maka ogbunigbe
ụzọ ife ịtọ na ịnọ ka ọ nidiri ikwu ndị mmadụ afụ ụdị mmadụ iwu ozugbo isiri ọnwụ kpagharịra onye meelu mmadụ ifo je na-akọ ya ebe niile jee meelu mmadụ jee kọbe meelu mmadụ jee kọbe krismas elugo biko ọ bụrụ na Chineke tiri ife na akpa na krismas ya influence ya life of one person or two people aya wee ji mgbanwe ghara ọgụọ aya wee ji because of ofu onye gara mechie ụzọ si merekwa ụzọ ahụ nyerekwara ndị ka bidiri help aka onye ahụ gara mechie ụzọ ma mụnwa m ife gara mechie that door mepekwa that door nyerekwara other people neediri help aka a sị na naanị mmadụ 10 ka Jizọs gwọrọ ọrịa naanị mmadụ 10 ka Jizọs gwọrọ ọrịa naanị mmadụ 10 ka Jizọs gwọrọ ọrịa aminu mmadụ 10 a Jizọs gwọrọ ọrịa naanị otu onye bịara ka ene ya naanị otu onye bịara ka ene ya mana Jizọs ka na-akpagharị na-agwọ ọrịa Jizọs ka na-akpagharị na-eme mma despite the fact that out of 10 people Bible recognized the fact very well. Yes, Bible recognizes the fact very well that now you enwe ingratitude from the one. That is why out of 10 people Jesus Christ gwọrọ ọrịa so otu onye bịa kene mana n'ime otu onye ahụ ọgamadịka obeagadarụ mana n'ime otu onye ahụ bịa kene Jizọs ka na-akpagharịkwa na-eme mma ọsịkwa ọ na-akpagharị na-eme mma na-akpagharị na-eme mma ọ na-akpagharịkwa na-eme mma so ejina maka 1 or 2 persons shọtụrụ dọ ịgwachakwa nne m ochie ọsị na ịmaghị ife iji wee dụ o nwere ụfọdụ ife mmadụ ya emekata like this ị na-agwa ekwụsị nne m ochie asịrị ụnụ agwazi na ekwụsị na ụnụ amaghị ife o ji wee dụ o nwere ike ọ nwere ife aha ka ijide ebube ihe ama imechi ha ya akpaga agbachie. Yes, if you stop doing that your pocket will be locked. So ekwekwana ka ụdị ndị a na-ekwu maka ya push you into ịpụ na your originality, into ịpụ from who you are. Ịghọtana ịmahụ kọl ịbịa n'ụwa iwu ahụ na ihe enwe kọl ibu amụma iwu ahụ na ihe enwe kọl ịgwọ ọrịa o nwere ike ọwụ na ministry akpọwụ na ewu ministry of giving and for you to always be discouraged ndị a nwelu akọlụ into ministry of giving ha enwe ego ọka nkwuo kama na ofifi ihe eji wee maa na Chineke anyị ekwe ka ọ kọọ mana ya wee ego ọka nkwuo ihe na-echekwa ka edo ka efe anyị ube chi niile ma ọ ga-edo ka Emeka ọfụ ị na-atụ ụga ọ ya emekwuo mana ọ ya eme at his own time or you may at your own projection. All those things in a bid to discourage you from being who you are. Do consistent, do persistence. You will thank me later. You will thank me later. Ejina maka all these ungrateful people here and there. Where washi onuzo yearly do to your blessing. Don't do it. Look at them, learn a lesson, move ahead to the next person. Yes, madodo no wa. Okwa na say na Nigeria say the corrupt. You can never find one truthful person in Nigeria. But mado to a security man na anu olu na akwu ye aha akuru 100,000 total 15,000 pounds return wo ye. A lot of people get that no foolishness. Yes, but at least what is one lesson learned from that particular act? Now can we people do sincere and honest na Nigeria? It is a lesson. Maki nwere ike say na Nigeria say na ya afuso otu mgburu onye. That again is to show you that na onye ahụ earn up to 100,000 return on 15,000 pounds n'ife isi ike. O gosiri ego that na you cannot generalize. Yes, you cannot generalize. When you generalize, you are making those genuine people to be suffering. And when people do genuine, this loyalty adeku. And when people do loyal, forget. And when people do loyal, you will find it. Keep looking for it. You will find it. Keep looking for it. You will find it. Hapuziende jinalo makagono. Oh, experience on your soul. Go the way I hold you well. Or how experience in you. If that only learn from his or her own experience.
anya na-agwasite na oke hapụ na mmadụ Kano mana ịpụta isi na iji experience onye ọzọ iji ife merụ chifu ude wee learn lesson ọ gị stingy you are stingy ha enye mmadụ ife iwu chifu ude ọgwa na onye debe na mmadụ ife ihe eji wee learn from chifu ude. Christmas eluwekwana ọ dịrịkwa na mma cheta ndị ọzọ ekwuru na nyara broadcast mmere ụbọchị a mmadụ bụ ihu 1 bag of 5 kg rice si na mmalụ 5 cups jee nye onye agbata obi ka o rie. Let us spread that love. Look, let us activate that kindness, that act of humanity eji wee ma Christians. Let us activate it in full gear. See aggressively. It will help. I said it in the other broadcast. This Christmas, if you want to monitor what you are giving, call me Ezugo. I will bring out my time and go and monitor it for you. If we are on but help somebody this Christmas. If you don't have, be hopeful to God that somebody will locate you this Christmas. This message in Aga both ways. It's either you will be located or you locate somebody. But what is paramount and common in all these things in the book is let us develop the art of gratitude. Let us develop the heart of gratitude. It is not easy to give. Ego so n'ife onye Igbo ya mmadụ ya anwudo n'ego ye ọkwifụrụ ego ọ dịghị easy. Ọkwifụrụ ego ifuta n'ebe ndị m asịrị your property on I say your money on do, and in most cases some people choose to go ego ha against ndụ ha ego ahụ do equal to ndụ mmadụ ka onye ahụ si na ewere ife nyeru ọdụ easy. To grateful, it is an application for more. If you have been betrayed, if you have been stabbed in the back, you need to continue doing what you know how to do best. In order go, let us share love this Christmas. Enye ndebe. Imere agbata obi gị, imere ndị enyi gị, imere ndị ikwu na ibe gị. Imere agbata obi gị, imere ndị enyi gị, imere ndị ikwu na ibe gị. Ka love ahụ zuo ọnụ. Ịghọtago? Ka love ahụ zuo ọnụ. You can do it in your own little way. Ịpụta na ilo kịta ka ike 1,000. Ifu ndị ya da azụ onwe ha ọkpa n'isi ka ha wee kere 1,000 ahụ. Ịtọghepụ 200. Ịghọtago? Tụna ya n'elu. Ịghọtago? Ifo? Peter ime ife mmerụ n'ụwa ịya nwụ anwụ onye ala iche na ọba ya ọnụ ime ife mmerụ n'ụwa afaghị ya azazi Peter ihe ewepụ Peter ti ya anọda nem iche na ọba ya ọnụ mechie ọnụ na peji a ka m ghara ịblọkụ go ife na-ekwu attack ba na maka ịma na people like you ka m na-agwa okwu ọ taba naghị alụ you couldn't even resist it ịchọ ka ị bịa show onwe in the full camera ka ịchọ ka ị bịa gosi ignorant look at ya o nwere ife na-aza na mmadụ mechalụ chi ifere emechi nke ihu megidoziere iwu nke n'ichiri ifere emechi datụka o nwere onye ọya wọwụrụ onye kwedude kọmentị ebe a o nwekwere ka ọnwụ na ife a na-ekwu na onye ka m na-agwa mana onye kwede kọmentị hia bikos na ọma na ode kọmentị ebe a na ogosi ịmakwa ife a na-agwa ahụ na okwu ome enweghị ụsa ịchara ndị Igbo kwuru ya ma ife a na-ekwu enwere ndị do ignorant ka ahụ here but they are learning or they don't want to learn but they don't want to talk because they know that if I do so sensitive that they can't afford to show themselves. But to kill a go you couldn't even help it. You just came out. He will each different. No one wanted to go hard and do. I wanted to go hard and yes, we only to go hard and the owner. No matter how hard and do know he do. He will leave in a kanya chikwabe or yes way. Page when I say Nankota ha atọ anyawari n'olu mana ka ihe si wee ma onye ohi dugoro ha dị ndewo na inekwa ife nya dewe ozukwa ife ahụ inyere ya dewe ọpụ nnọọ mana ya ama na ọnya zurie mana ọ ka ya ezurukwa datem ha lụ ka ọ tọwa gadu n'elu inye nkụta ọkpụkpụ nkụta ifuru na
ọ doziro ya na atọ inye nkụta ahụ ọkpụkpụ ọta ọkpụkpụ ahụ onye n'olu ejewa ajụjụ ọchaghasịrị anya ọ ife Peter gosiri onwe kịta ya just show yourself ya show yourself izohodezo. This message is for you Peter start giving, develop the art of gratitude. Onye ahụ meelughị ife ị na-ataba afụfụ taa, go and apologize and show gratitude to him. Ọ kpaga ya agbali ọ dị izi jee mee ya ka ifụ. Ọ bụrụ na ị da-anarụ thank you dị izi jee mee ka a na-asị thank you. Ị na-asọ nsị thank you, ị na-asọ nsị God bless you, jee mee ya ka asịrị ahụ thank you. Ụfọdụ n'ime ụlọ for over 2 years mmadụ asịbụ thank you. For over 2 years mmadụ asịbụ God bless you and you are comfortable, you are happy. Mmadụ asịbụ thank you, mmadụ asịbụ God bless you, you are comfortable, you are happy. Biko na ọtụtụ okwu adịghị ọnụ ụka mgbede ọgwụkwọ onye ozizi ọsị ka nke a wuru ife mmụta nyere ụnụ were na okwu nwa nke mmadụ wee mere ife ka ụbọchị taa maara anyị mma. Traditional nwoke I see you. Kedu afa oke nke ahụ nwoke dị Chioma. Okay, eje na traditional nwoke dị mana ọ dịka ịyawo odo nke a ngwa ka ụbọchị taa maara anyị mma. I will be signing out from here. Ịghọtana? Daalụ.